Ụmụnne m na ụmụnna m elota ọnọrọ na onwekwerechi awụchasịala na mbụ eyi ụmụnne m ndị m tụrụ bịa ugbe na-ewo ụmụnne m ụmụ agbọghọbịa ọma ndị ọma ụmụ ọma Chineke tụrụ ugo tuo mma na-alụbeghị di yes toruo ntị ala n'ihi na oge kulugbe anyị nọ n'ime ya wickedness dị too much ukpe nwere obi dị too much ma ọ gbasata aṅụ ma onye na-agbasata gị ime ya na-eme na ọ gbasataghị ya ụfọdụ gị ịma mma ha na-ama mma ahụ na mma ahụ ha chọrọ ka ama ha na ọghachi ịma ha na ọ ga-atoghị uto mana ọ na-adị ha very easy ịma ndị ọzọ mma akọgharị egwu agbagharị egwu onye ọbụla dị gị very very careful oge agaala mgbe ị ga-eme ihe ị na-eme na soshal midia gị se nwe onye ma ebe ị nọ enwe onye ma ebe ibi enwe onye ma onye ewu na ọ dị egwu na enweta ga-eche tres hello. A lot of things are happening. A lot of things are happening. Lee nwa agbọbịa n'ugbo ene nọ ngala nwa agbọbịa ọma ka ya na ala ha ji hụrụ na matara nwa ha na Facebook ha hụrụ nwa ha n'ịntanetị social media ka ha hụrụ na-emenụ with picture emere manwa video call ala ha ji alike ya ala ha ji bu ego ya ala ha ji dunga udunga kwudi na ya nkarị ahụ nwata nwa agbọbịa nọ ya ekepịa n'anya ya asọ laikiri ya ha akpawa ụja ha ji soto kwudi na ruwa ọ ya ka ya na ya abụọ kpawara alaji si ya bịa ya jiri like ihu ya ke nwaanyị sị ngwa na o sendịara ya ego moto alaji ukwu na zuna esendịa ego kembụ nwata nwaanyị erie o nweghị intention of going to see the alaji ọ chọghị ịga ahụ alaji ọ chọghị ịga mmụọ o nweghị itigodi ya ma n'ụlọ na-aga ya pụta ka ya erie alaji duga alaji etire ya ego moto ya erie ya kosturi alaji soto kwudi na ruwa ya etinyere ya ego ọzọ ya erie alaji asị nwayọ bịakwanụ ya atụghị otu akụkụkọ alaji soto kwudi na ruwa ya etinyere ya ego ọzọ alaji akwana iliri ya ego ọkwa na ego obere ego ka etijuga from distance na ego tesha gwụrụ ego flight ka ọ naga alaji ma nakwa iliri ya ego ya na-ararịrị ime eririri ime azụwashi ụkwụ ọkụkọ ata eme ya ụmụ ya ọ na ya na-eme nwa ngwungwungwu ya na-eburu nwa he ara ihe nọ here ya mma nnọọ obi ya wụ na ya emeghele tm na onye ka ya eji ala ji ka ya eji n'ọrụ na ọwụ ihe a na-akpọ mogomotomona ihe a na-aga ala ji na-ese ndị ego ụmụnne m a na-eme ka a na-eme the last one alaji sendere alaji agwa na ọ bụrụ na ọ gaghị abịa esendere ekele ugbo na ọnwụ na ọbịa na ejiri wayo return ọrụ ya ego niile cheki ego moto niile esendere no from bank to bank na o sendere ego calculate ego esendere failing to do that na ya ga-eme ihe ya ga-eme na ọ ga-echefu ya na hurry nwata nwa agbọbịa ga-echiga filie na nshi na aja ka ugbo ene na ọwụ mgbe emetụrụ ha aka ọ mgbe etigere ya na mmanya ọ mgbe afụrụ ya vuu n'ihu ọ mgbe a bịara bịa liere ya ama na a na-epost zi epost this time ejie ya oji post office lara nọ ọwụcha m ka ha rụgaziri ọrụ ụmụnne m ọwụ ya ka ọ tọtọrọ n'ala ha ji nọ ntara blọk ọ ya ebe niile blọk ọ ya ma n'ihu ma n'azụ blọk ọ ya enweghị otu ala ha ji si erichi ya ọ blọk chana nara ha ji chi ejikwele n'abalị oko na akpịrịkpata ebidoghachiwa ya n'ihu ihu ya ebido chenjiwe onye gwu ya anya n'ihu ya so yiri onye nwụrụ anwụ gịnị ka ya na alụga ọ gịnị na-eme ya ya ebido nwa from inside mmụọ onye ya ahụta dat na bebi ọka dịzi ka bebi ọka na enwere ihe jụrala oyi n'ime bebi ọka jụwago oyi ihe emebiwego n'ime ndụ ya onye na-eji ahụ mana eji ha ahụ onye na-eji ha ahụ ma ote ime ahụ ya fil gị ma ote ofil gị gbasara ime ahụ ya apali egebe ụlọ ọgwụ oke ma akparịkpata ma anaghara bugodo zoro ọnụnwa ma test ma na amịrị ọbara le ọbara niile rizọtụ pụtara samsam na this lady dị healthy na-enyo onye ihu nye azụ nwe ofu mkpụrụ ihe mege ya mana onye na-eji ahụ mana ya rịagarịga ya nakwa agwa ha na ya na nwa ahụ onye dị ije ọ na-ekwu ya ma akparịkpata ma anaghara ya n'ihu ma ihu ya chagachara ed rụ ka onye werere hụ ya n'ọkụ hụọ ya nnọọ ya gbakpụrụkọta mkpọtọ ma gbapụta ya a na-ahụ ndị nwe ekweta na truli na oji ha ahụ
na ọ bụrụ na ihe ote ga-eme ya nwe ihe lab kwuru na ọ bụ ihe mere nọ, that means something dị wrong. The last result ha lab ha gara, dọkịta elewekwa elecha na ihe awụghị medical problem, no spiritual problem, na ya chọọ ya n'ụzọ ọzọ. Onye ka ihe lewere mmụọ ya nakwa agwa ya na ọ ga-agwakwa Alhaji ya ekwute n'ihi na o rejiele ehujiele ya agbobi ehujiele, ọ tagazikwe mmanụ, ihe ike abatala ya n'ahụ. Ya kọtara ndị nwe na adị ama ama na enwere Alhaji ya eriri mịnọmịnọ, ya eriri ya kwado kwado, rie ya kwamkwasị. Ụmụnne ya sị gịnị na ọsị gịnị na olekwana ebe ụlọ Alhaji, lee otu ya na Alhaji ya akọwasị ya mmadụ ha ụlọ ya hụbedo ya na ya bụ ahụbe mpesị na ọwa ọchọ ka ya mere ya online. Na lekwekwana ihe dị manụ kwuru last okwu ọ gwara o tret na elekwe na ya manụ hụ ma ọwụ Alhaji. Ha sị ele nọmba ya eweta nọmba, akpọla Alhaji na fon sị Alhaji ya zi ụwa agwa ya sị lekwa ihe mere na si biko wepụ aka nke oji. Alhaji sọ ọgbacha n'ụzọ na ọgbacha na before ya gee ha ntị n'olu na ha cheki ego ya, lekwa akaụntụ nọmba ntigere ya ego ya, na ha agwa ya gaa na bank ya ga print a statement of account na ọ ga-ahụ otu esi a transfer gara this lady ego, na ha cheki ego ya ka ya nweta alert na ego ya return na back before ya mara pe ma ya ga-agbagharị ma ọ ya agaghị agbagharị. Mana as long as church sendịrị ihe ego, not even bargain, not even jidegodo ka ọfọ, na ego ga-abịachi in one hit boom, ya bịachi na akaụntụ ya, na ha emekwala tọmbọm na ha return ọrụ ya ego full one time transfer. Ha chịkọta ego niile tụọ ya ka ọ nọdụ ya na akaụntụ ya na ka ọ dagbu before ya bịa mara ma ya ga-agbagharị. Failing to do so, na ya na guarantee ha na ihe bugharịa ya ebe ọbụla ha sọrọ ihe buruga, na ha bide ha sịkwa ha ga-eji the money bugharịa na ha were bugharịa ya, na ha bugharịa na ha bugharịcha ya ka ya mara. Ụmụnne ya agbanyekwala fon, onye ọbụla elekọrịta onwe ya anya so na-anụkwa a na-asụ na-anụkwa nne ịma na eme onye gara aga rie ego ya wụrụ ndị ala ha, ya wụrụkwa na asụ akwa na asụ ka ị gara aga iri ego ya ụwa too zanko na ka ị gara aga were ego eri, ị gakwanụ gị iri ego. Ịhụnanụ Chinyegbu webana, mana nsogbu dị. Ọ bụrụ na ọ ga-epost ihe dị ote from afar nwụdenga perenga spiritually ha denga isi n'ala, ị gara ije ahụ kwa ọwụwa ihe ka ọ na iji nwa wakere ebe solution okwele condition ọ ga-eji ahapụ nga o ji ka etinwe na ego iriri awụghị ego ụmụazị. Ụmụnne m ote ka ụmụnne eshi boro ego tụtụkụlata ego irie ya Alhaji na akaụntụ ya, ya enweta ụda ya ụdị ya ebecha tentenata Alhaji ele ego ya zuru ezu. Ha arịọwa onye arịọ sị biko hapụ ya nga iji ebiko. Alhaji asị ha gawa na ọ dịgo mma. O rughị 2 days ebido recover Jizọs ya na-ekwu agwezi onwe ya wezie case study na-agwa ụmụ agbọghọbịa ka ha dị very very careful. Ụmụnne m ịnọ ngalugbo ine ihe n'ugbo this lady mere, ụfọdụ ụmụ agbọghọbịa na-eme ya ha na-eme ya nke efe adịghị. Ị ga-aja ma nwoke n'ịntanetị ya jụọ ṅụsị ele ebe ị nọ, ke nwoke sị ha langa na ya nọ Lagos. Ọ wụrụgodo na ị nọ Lagos, ị ga-ekwetezi na ị nọ Lagos, ga-esi ya na ị nọ Uyo, ọ ga-esi ya na ị nọ Abuja, ọ ga-esi ya na ị nọ Imo steeti, ọ ga-esi ya na ị nọ Enugu, so that mgbe a ga-esend transport ga-agbagote and ị ma n'ime onwe gị naghị aga, ị chọghị ịhụ this man mana ị were nkọlịṅụ tụkwasị ya n'ego ya, asụ were ihe mere onye ọzọ wee mụrụ akụ. Ma ị chọọ nwoke achọla ego ya. This lady lara na nta, ọ lara na nta. Alhaji ka ezigbo Alhaji, ọ lara na nta were na ihe nọ mụrụ akụ. Onye ọbụla kpachapụ anya ka ị nwere zuore na ga like ya nwoke ọ dị iche, ma ị like hụ nwoke alaiki kwula ego ya, hapụkwa ya bụrụ ụwa ya ma eme ego ya gawa ihe ọ gacha.